Glory! Mommy Belinda, you are being celebrated today. It can only be God. Thank you, Jesus. Watch us and do
put your hands together for this amazing couple, I tell you. Yes, who is that? Who is that? Jesus, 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 Jesus. Yes, Jesus is the foundation of this marriage today. You can see they're married in Christ, their children in Christ, and then they are living in Christ. Hallelujah. Let us pray, let us pray. In the name of Jesus Christ, Father, we thank you. Once again, we are here. Last year, we were here to celebrate, to give you thanks for what you are doing in their lives. Jehovah Chineke Biko, Anyaka Koloso, Ibia Kelegi, Oluku, in Alorando, Ezinola, Oluki walking, Oluki wine. Nakili wine, Enario, Awane, Eji, where, Begging them more is Yoku. Oh, parents of Christ, Paro Budu, Silek, wherever I was, someone who didn't have Jesus. They are talking on the American is no longer. Silek and I was now, Jesus. Here I never tied it to the Naka, was here my home. Here I remember. Oh, I do. My God, I got no normal. Jesus Christ, born your wine. Thank you. Thank you so much. Please put your hands together for our very own Reverend Francis Aku. God. Hallelujah. I'm happy to see everybody gathered here today. And I thank you very much for having leave whatsoever you are doing at this festival time to come and then honor my invitation. I am happy that all of us are cheerful. And then the cheerfulness that we have today, God will record it and then bless us in Jesus' name. Well, I won't say much. We have stayed for 51 years in our marriage. And I thank God as we started, so it has been going smoothly without any commotion. So I saw this wonderful, beautiful lady sometimes 51 years ago, introduced to me by my parents from my maternal home. Then as we met, even till tomorrow, I don't regard her as my wife, but as my sister. Because where my wife was born is where my mother was born. So I have new maternal home now that I will enjoy and then be visiting them as I have been doing before. So I thank God that we have lived in peace for so many years. And then God has blessed us with about 10 living children. Though my wife have 13 pregnancies, we lost one at the age of 1 year and 9 months, and then 2 miscarriages with 10 living children, prominent children for that matter, because I brought them up in the fear of the Lord. So I am not happy today that I have the material things, but I am happy that the God of heaven is with me. He has been directing me. I wouldn't have time to tell you much about my testimony. There are very many. If I start today to tell you, we will not go here today. But all I know is that the God who did this for me will do it for each and every one of you in Jesus' name. Thank you, and then stay well, enjoy yourself, and then have fun. And then when you get home, you report, and then say that you are from Edwin Chukwemeka Peters Iwagu's home, and the home of peace, joy, and tranquility. In Jesus' name. Tolu Chineke. Anam ekele Chineke n'ụbọchị taa sị ọ na nrọ ọ na-eme nka na nrọ mgbe niile a na-ekwu ya dị ka ihe egwuregwu
maka onye nọ hụrụ nga 1973 mgbe di m bịara ịlụ m ịgwago otu chi dị ntakịrị adị m 19 years mgbe ajụ m isi di m ọrịkpa mma shọpụ nne m ọrịa ịnụ mma ọrịa nọ m mama m ihe rị mma ka ụnụ mara ụdị nwa anwụ sha ọrịa nnụ mma ọpọ nne m shi ọrịa ha mma sha oke ọrịa m mma tolu Chineke anyị enweghị m chọs onwe m ma mgbe m lụrụ di m a n'eziokwu dịka a na-ekwute ashị nwaanyị sapụ na di gị gaa hụ ihe ọma akrasị shi di sapụ na nwunye gị ka ọrịra gị mma mgbe m bịara adi m hụrụ m n'anya dịka m kwụ ndị ụtụtụ ha ga-ahụ ụnụ ga-ahụcha ya mgbe oge eruru ekwemike ahụ n'olu bekee kube ekweme n'olu Igbo mgbe m bịara di m ahụ m ka nwaanyị ọhụ m ka nwanne otu ọ na-agba gị ka o chidere na-agwa m ka nwanne ya nwanne ruo n'ogo na amara m afọ ole m ji bido sama akpa m and ihe mere mgbe m mụgo ụmụ ekwoshija na mụ nwa ọzọ oge ahụ m yari mgbe eji amụga ya maa m n'ihi gịnị mgbe a na-amụ nwa onye ụlọ hụrụ nga ọ ga-asụtara ji m 4 months ọ ga-esi nri 4 months ọ ga-eri nri 4 months aga amapụ echi mmecha nwa ga chọọchị nwa mebido ọrụ m ịjụ ya sị gị as you made your bed so will you lie on it so praise the Lord ma na-ele anya ihe eme m obiọma tili ọmụ ụmụaka ndị ọmụmụ nwa awụkwụ na m ibu arụ ana m eji ya ibu arụ onye ri ime ya ọwụọ nsogbu onye kelee gị ya ọwụọ ọnụma ga-acha ngega anya achahụ m anya one day mgbe ahụ na-achaghị anya eji plan dọmana m olu millions na be m but the love this man nwe na mụ onweghị nwoke jiri nwaanyị ya lọfụ ụhụ nwaanyị aga submit ya tọọ Chineke anyị ụmụ nwoke ụnụ achọ ụmụ nwaanyị ga-erube n'isi bụ emi na-akwụ aka na tebụl but na-echefu oshi ụnụ ga-alọfụ ya bifo ya bụ emiri debe na tebụl ụnụ ejikwa aka beta nna ga lọfụ ya ụnụ kpọma nna agaju ma geri nri ụnụ abata nwaanyị agbalịa shie nri safa ụnụ achọpụ ha mmiri na tebụl ụnụ chọ submission ọ bụ ashị that's not submission ịchọ ya bịa meet this man ka ọ kọchere gị the secret tolu Chineke anyị onye ji ọgwụ eji alụ nwaanyị ya mụọnago m 100 you will not feel it gị mụọ yi ga-echeta 4 months ana m apụ echi ana m eme ihe ọbụla ọ ya nwere asụ nri ya nwere eshi ya nwere asa afọ mi ndị cha ya gụpụ ya what ka we really love then why can't I submit why can't I get too many children tolu Chineke anyị onye hụrụ n'anya bikonu anyị alụọ na-eche chee na ọ dị mfe ọ dịghị mfe mgbe a na-azụ ụmụ ndị ọ dịghị mfe ma Chineke na-ekele taa ogene mgbe alụga m mgbe a na-alụ m ga nụ ntị ọkpụrụ datị nobody amaghị ewedị asịrị amaghị eme wedin maka gịnị na nwa amabeghị ma m ga-amụ nwa tọọ Chineke anyị amabeghị ma m ga-amụ nwa na amaghị ewedị n'ebe ma parents ebe si aga m ewedị n'ihi aga m amụ nwa ma elenụ taa amụ m 11 children ofe anwụọ 7 sons 3 daughters na ya tọọ Chineke anyị and wedịnịkwanụ akpara m ebe taa gbapụ taa chọọ dị m taa tọọ Chineke anyị Chineke anyị na-ekele o mere n'oge ya oge Chineke anyị ka mma oge ya ka mma oge Chineke ka mma oge ya ka mma. I want to walk in. Do one night that one. Nine and one. I'm on another 9. Praise God. Oh yes. In marriage, I could make sure but anya amana nwanyị alụ because of our dad. And then ụmụnne m deke nwanyị kwanu. You see, my mom is a wonderful cook. And actually the way to a man's heart with his stomach. Ụmụnne m nwanyị ndị niile na-eshika nne ha. And their husbands will attest to the fact that ha treat her well. So I want to thank God for this wonderful legacy ha nyere anyị. May God bless them for that and also grant us the grace to live them out. In Jesus' name. Achọrọ m ịkpọ my immediate younger brother ka o make his own comments. Mr. Stanley Ugochukwu Peters. Ekelere m ndị niile nga ma mekele ndị nwe ala oche mma mmanụ rienu
birinu runu ndị chọọchị ekele unu. Praise the Lord. Praise the Lord. Obi dị m mma tata na anyị nọ n'ọgbakọ a ịkwanyere ndị mụrụ anyị ugwu. Ihe a wụ ofu ihe anyị chọrọ imere ha ji gosikwanụ na anyị mere appreciate ihe niile ha mere anyị. Ụwa a anyị nọ n'ime ya o shiri ike mana o shichahụkwa n'ike, in the sense that onye ọbụla nụ nga amụrụ ya amụ, and onye ọbụla nụ nga akparịga nne ya na-achị ọchị maka akpịrị ọwa ezigbo ihe. Otu ọbụla nna ri, otu ọbụla nne ri, enwere ihe ha na-eme na ndụ mmadụ. Amụtara m ọtụtụ ihe mụ na ụmụnne m n'aka ndị mụrụ anyị. Nke mbụ bụ na ha anaghị egbu egbu. Nke abụọ bụ ha tara ahụhụ were okwukwe ha tinye na Chineke. Chineke eme gịnị? Zọpụta ha, maka na Chineke na-azọ mmadụ, ọ bụghị ike aka mmadụ. Ememe n'ike aka ndị basa n'uhie a ma ndị na-ebu simenti 5 bags n'isi ga-arị ihe. So ọ ya mere anyị ji na-ewere otito na-ewetere Chineke kere anyị. Ma aga m ebi okwu a ma ma ekeleghị ndị enyi m si ebe dị anya ma ndị ikwu na ibe. Ọ bụ ịhụnanya, iji ịhụnanya ka unu bịara. Mgbe unu ga-ala, onwe ya ga-akpọ unu n'ụkwụ. Anyị ga-aṅụrị, anyị ga-eri ihe a na-eri eri nụ, ihe a na-aṅụ aṅụ nụ, ma ihe ndị a niile wee obere ihe tinyere ịhụnanya ga-eme mmadụ ahapụ anyị ma sizin anyị nọ n'ime ka ọ bịa kwado. Chineke goziere m unu n'aha Jizọs. Ndị mụrụ anyị, anyị kelere unu wee ụmụ unu na ihe niile unu mere anyị. Anyị na-arịọ Chineke maka ogologo ndụ na ahụ isi ike, ka ọ chekwado unu otu o chekwadego unu, ma jikwa otu a na-asị ndị ọzọ nụkwa nga ihe ọma dị mma, ha ga-eketekwa oke n'aha Jizọs. Keta ezigbo oke n'aha Jizọs. God bless you. Pastor, we will cut this cake at the spell of grace. Oh, because grace brought them thus far, and grace is taking them further. Because we will come back here and celebrate 75 years. We will come back here and celebrate 75 years. We will come back and celebrate 100 years. Wow, honorary Jubilee, a good day, my God. Alright, so we spell grace together and they cut the cake. Give me a G. Give me an R. Or whatever. Give me an R. Give me an A. Give me a C. Give me an E. What is it? Great. Please put your hands together for them, ladies and gentlemen. Oh, amazing. I love the synergy. I love how they did it. Synergy. Quantize and synergize. Thank you so much. Thank you, my sister. Will have access. They will deny they get up, they will deny and give away. We're here to celebrate a couple that will bless all round, blessed with quintessential children, male and female, blazing the trail in their fields of endeavor. We're here celebrating a couple that got a large heart that accommodates even those they don't know. Ladies and gentlemen, to a beautiful union, to a blessed union, to an upwardly mobile union, we toast today. Hip, hip, hip. Hip, hip, hip. Hip, hip, and hip. Those ladies and gentlemen, if you're close to them, you can come and clean the glasses. If you're not, you can do it by Bluetooth. Cheers, honey. Cheers, Mama, toast again, toast again.
That's right, ladies and gentlemen, this prize right here, right